Ọlụ bụ nke kwuru na-aga n'ihu na ya bụ okporo ụzọ ime obodo Zik Avenue-Ozomagana Street bụ nke dị na Fegge na Onitsha. Ọlụ ahụ bụ nke a na-alụ n'ogo dị iche iche bụ ebe a na-ekpochi ọtụtụ akụkụ dị iche iche nke ya bụ okporo ụzọ, mana ọlụ ebe ide mmiri ga-esi wee na-etinye isi ya nakwazi ebe ndị mmadụ ji ụkwụ wee na-aga n'ime ya bụkwazi nke a na-alụ n'ọtụtụ akụkụ ndị ọzọ dị iche iche. Onye nta akụkọ anyị na-enyocha ọlụ bụ nke a na-alụ na ya bụ okporo ụzọ. Ngozi Obileri ga-ewetara gị akụkọ a. Ụzọ Zik Avenue-Ozomagana bụ nke dị kilomita 3.1. Ugbu a awụọla ihe bekee kpọrọ stem base na ihe dịka opekata mpe ya bụrụ 100 mita 3 ebe awụchagoro ọwa mmiri na mpaghara Zik Avenue. N'otu aka ahụkwa awụgo ebe ukwu si aga nke bụ opekata mpe ya bụrụ 1 mita na 5 na ihe dịka pasenti 70 na ya bụ ụzọ. Ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu, ka onye nnọchiteanya ndị Grand Star Company ndị ji ya bụ ọrụ ngo bụ injinia Ben Akabike kọwara na ha na-arụsi ọrụ ike ịhụ na ha rụchara ya bụ ọrụ dịka esi kwuo ya. Injinia Akabike kọwara na ime mkpụrụ ụbọchị ole na ole na ha ga-awụcha ya bụ stone base bido nke bekee kpọrọ priming, ebe ha mechaworo ịgwọkọ aja na simenti ka ya bụ ụzọ wee sie ike. Ọ kọwakwara na stone base ahụ awụrụ na ya bụ ụzọ dị 100 mita 2. Onye isi ndị Fegge landlords bụ Maazị Wilson Anyaọha kọwara na ya na-enwe nnọọ nnukwu aṅụrị maka ihe a na-eme n'ụzọ ha ahụ ugbu a. Kelee Gọvanọ Chukwuma Soludo maka imejupụta nkwa o kwere. Onye ọzọkwa bi na ya bụ ebe bụ Oriakụ Rosita Ehiobu kọwara na nkwa Gọvanọ Soludo kwere ha na Anambra ga-abụ by Taiwan apụtawala ihe n'oge ugbu a ma rịọzie Chineke ka ọ gọzie ya site na ụzọ awara awara Zik Avenue nke dị na Fegge, Onitsha. Abụ m Ngozi Obileri.